Okay. I have a slave. Okay. Dalole. Jainesi. Javan Jainesi. Dalon. Dalon. Oh, you can have it. Dalon. Good morning. Kama Tonyebo. Abamu Mrs. Maureen Obid. Otakode. Wonderful. Shirora. Otakode. Can you hear what family? Here now what happened? Had you? No higher one never. And then I thought one never. No, I have a fellow who's before the fact and before the fact. He said, no, I better have money, I better have money, I better have money, I better have money. Now, show my madam, I don't mamma for Hajo Madam. Hannah had a bin, don't know, once you got to know where the next her. No one never has a chocota has people wise. It was how we all got Hannah. Amen. But they get through you. Idio go wine. Tuesday get Shirora. Dalo.
Bagra. Oh, Yago. Okay. That's all, Yago. Madame, what a fool. Company, and I'll be ever. We will have their life and direct. Huh? Wow.
one go down you. Did you go, but I want you,
Chief apa iwe banini omu bwana pe Taliban de link keys in ifitedunu. Wonderful. Apa to bom Wara bulere kaninga mele bono mano ben na mokanu to akode ana kwa bo mwe wanna na
Okay. No one hand for a lot. My center was okay. Can we have a family? Go to the family. Even I go up on a Kawalucha Kadis woman. Kawacha 80 something, 100 and something. Never Belan never going to have what you soon when I was not up on Amalam. Laka got away since I'm on a butcher and I water. But now, Belan. That's when I watch you no television. Hajiva Marana better. Yes. Hello. Was it cake and Tuzi? Kind of Tuzi? Yeah, Trump, Chief, Apai Bonina, Chief, Palaban Day, Avon well at Tanakis. Attack order, Afuel Tana, Chief Kelengi. Dia buat apa sih ya dengan aku? Mana agak-agak? Dia apa sih ya dengan aku? Agak-agak. David Obu Amman apa nih? Apa nanti balik bawa? Mandi terus apa nanti terus apa? Oh, ya mungkin. Itu burunya itu. Dalun. Yeah. Oh, banyak kain. Kedua ya, apa family ya? Awak yang nak apa mana? Apa mungkin nak apa nak? Apa nak ya baleva? Apa ya apa tiba mue. Maka no mue ya apa ne? Apa watago? Aha. Oh iba kuese kabane. Aha maka na iba jamu talo omum. Maka iba dia tua. Apa ne nguro ke ibu? Ada aja.
enwuchiri mkpu maka onye na-amụtara nwa ọ nwụrụ nwunye echigo mana onye ọbụla mụtara nwa nwunye ya oye mgbe ọbụla mkpọtụ ya na-eme na di ya so ọ ibe kwesịrị ibe ya emeli nebe last respect ba ya enye nnebe ka ba ya enye nnebe ikpokwasị ya ji ịkwanyere egwu ka o wee jee zuru ike na be echi ya so a sị na ọ ya adịleba na mma anyị nwa bụ ụmụnne ụmụ igbu ala ndị iru eze ukwu anyị bịa ikwudoluba maka na asị na nkwudo ka eji ebu amụrụ na gịrịgịrị bụ ugwu eze a sị na ọ ya adịleba na mma dịkwala anyị nwa bịara abịa mma
Mbe fere mma ka mbịa ka shawa ka ndị n'ụdị ọ ya ekwu ka ma ọ bụ ezigbo nkeji abụọ anyị nọ be mma akụmaja ntị adịkwa ọkwa gasị ekwu mma akụmaja ebe a ka anyị nọ so ọ sị ka ọ majakwa n'anyị maka ọ na-amajakwara nne akụrụ ịbụ ya maja igbuo a na-atọlọkwara say no more by say no more ka enwega ịghọta inela ya ọfụma na-atalọkwa n'anya o nwere ebe anyị mere ebe ọdọ wee na-eme ka esi eme anyị ikele ọrụ daalụ igbo igbo ụlọ ọbụla daalụ onye bụ ọmụna bụ Ugochi mere eze Abaga Ugochukwu Obieki otu aka ọ dị Ugochi mere eze Abaga ka efe ji oge na famili abụ m adaba nwaanyị mmadụ anaba a na-akpọ ejima Ifeọma Obieki na ọ bụzi Ifeọma Ndibe ọ bụzi Ndibe ọ Ifeọma Obieki ọ nni ochie ka a na-akwa ngwazi ka m bịa beruolu ya mee ka esi eme Dan ke ya wazi entire family ibe ma agwa na ihe mere na ọkwa na ihe mere na-emego na nwere onye mmadụ ya aṅụ na biya onye nne ya aṅụ ọtọbịa ọtọ mana ibe anyị mara ije niile megịrị n'ụzọ mana onye anyị ji maka ya wee nọrọ ọkwa n'ozi olili ị na-anyị bụ na ọ kakwụrụ na manya na-asị baba dibe mma na-asị baba ebezina ihe mma agwa onwe nke banwe onwe ya wee gbapụtara anyị anya ka anyị libe ibe maka na ozu olili ka ọ bụ mana ha kachi ekene m kwazị eke tuzi gị wa ọ mma bụ Ugochukwu mere eze Abaga na Ugochukwu Obieki
Ọnịcha ugbo. Don't try about boy. Yes. I am not case today. Yes, I said I'm sick and I'm working with a baby right. Oh, grandmother can aqua. If I make one way, celebration of life can but as soon I am a better one if I be a guy because on your motalon here be go where or wherever we are. I want to find a guy man guy. What a good day. I was in the family. Some of the family go far like it. What a good because ndị bụkụlụ onye akwalu ugbo okeke ụkwaba oke afọ anyị mana mmadụ ka elu uzu anyị si fanagide fa teki hat ndị ọrụ anyị from Abagana ndị ọrụ arụ ga-agba from Abagana ọ bụ na arụgota kwadotawere ndị ọrụ onye onyonyo odogwu na Abagana odogwu na Abagana tawa anyị kelere ụzọ ebe onye ndị ga-abụdo na-abata ọ ga-abụ ndị ọga anyị from Abagana ọ bụ na arịgota Amaru, the room mother. That's it. I will. That's it. I will. I want you to do that. Karena semua adalah cukup. Sekarang tiup makan dulu. Sebelum bulan Maya, awal berlalu, ada siaga. Lalu. Enjoy go to see that bag. You know guys, my bag. I am going to do it. So now you know. Who will make it easier? But now, open with the bag. Don't want to get down. I can send a car to my Odogu. Okay. Come on, you. Come on, ekwenugo. Okay. The Obala Vicente ekwenugo. Wonderful. Oh, my grandmom can happen. Okay. Ka menu si grandmom alabago. Eko bi sweater. Ni go ko ya de no nwa ya akwa nne. Ọbụla nne ya akwa nne. Ọnne. Ọbụla ọbụla ọ si eje. Anyị si eje nke ọma. Asụsụ ala anyị ụzọ. Eguzo na-adị n'ọkwa ala anyị ụzọ eguzo na-adị n'ọkwa. Na anyị nwa bụ ụmụ ya fụrụ ya n'anya. Ọjịjị ọjọọ hapụrụ anyị n'ike. Because I believe we're not happy like you.
mana ọ ya adịcha mma anyị ama ajụjụkwu ajụjụ ya nwa ma nke ka mma ekpere anyị n'ụwa bụ ya were nke dị mma kwụọ anyị ụgwọ ekpere nna ekpere ya bụ ya zuo ike in the peace of the Lord. Now rest in peace once again. Yeah, the entire family. Yeah, na agwa entire family. When I enter AGC, you know to. They contact one. You need to wear it. Because as I do, and now but. Saya ada kata kawan family. Na meyo munne. Na ina maya adeka. Ndi omo bu na maya hapula ile no wa. Ayi enweta chi. Ya gasi. Keke tuzele. Dalo. Yeah, moi, you go for the job. You go for the money. AKA endless money. You go for the job. Kebe meji na bata. Even meji na lebe kwa kamubo majawata. One ifitedunu. Okay. Bro kwa my boy na Lagos. Wonder. Bola yo kusina ona akwochi e. E mutale nne. So anya ma ju abia wati ka ibe elie. Yalo. Ya drop prayer. Even na drop prayer. Oku na drop prayer bu e jide ko di no ye mere oye ati ajile ko ji mo fuma o kan wata o ke mmadu ko wata o belo fuma mo ko sibela ina ya fo ibo sibela no me ona obro na fo na aza no na nkete ko na aza na afo na aza ogosi anyị onda wa se ke tu yewa ya na tu bi ibe na tu be ko fo di ka nku na mo That day how we go and make a man visible matter. I got you go make a man wash me here that day. Or what you know. Make a man visible matter. I see my boy no yama shrieking.
ifitedunu nọ kịta n'ihe ọgọ m nwoke mmadụ ka tata ka a na-akwa mmụ ya, a na-emeberi arụ mmụ ya, so bụ na ezigbo ọgọ m ka ọ bụ nsị mba nọ ihe ziri ezi na-abịa m kịta ọ na-eru ụjọ ọbụsọ mgbe a na-enwe ọṅụ kịta ọ na-eru ụjọ ka m bịa nọnyekwara ya, so ọ ya ka m ji wee si aka ọkwa wee gbaa mmiri asaa gbaa ụzọ asaa wee nọrọ and the Bible has said that come make a banner. Yeah, Caribana. Yes, I miss the family. What do you also have Mahan or Aquania or the legacy on the family? Ihe ọkụziri ha udo, ịhụnanya a na-eme expect n'ezinụlọ ya ka anyị na-asị ka Chukwu nyere ha aka ka ha nwee ike jiri do onwe ha dịka otu ezinụlọ, hụ onwe ha n'anya, bido ọfụma
na-enweghị nsogbu ọ udo ka a na-akata anya na ya idilekwa udo dị n'ezinụlọ so ihe na-agwa ha bụ na ha jisi ike ebe mma ha kwụsịrị ha jisi ike ọ ga-enyere anyị ncha niile aka afọ otutu ịkwado na enwere ndị bụ pastọ nwee ndị bụ so anyị nwa nọ na line pastọ anyị nwere n'afọ otutu man of God. Liberais. Mba, digo que é liberais. Para para agora aba, digo que Goya e Fedele.
Okay. Clap on Koso. Let's go, you, brother. I don't know. Okay. Okay. Okay, you have family. Family, I'm going to okay. Was it that family? I
Ogani hapa sikena. Mama mbena baba na mwine mwoko. Mama mbena baba na mwine mwoko ngete. Wayo. Anya na nakana bijele. Anda kani huko tukure. Ohana hapa kani ikem. Aisha lulu no. Aisha lulu no. Niente piano, niente sanno tie. Ocha piano, niente yamna ni. Organino è sicuro. Achilaswa, Obofi.
You are in a family. No, Mama was I want to go. No, I am not in the man. Yeah, I am. What I go? Men say, come on, Alabago. Take it, you feel. Yes.
Onye abụ ibe nkwu. Ihe na-ebe ma n'oge ka nwa ya bụ. Ebe ahụ ibe asị wepụta. Amasị Chineke mere n'ebe ahụ. Ọ mechi ya mmanụ a. Ise. Ebe. Daalụ. Gbadé ketu gị. Everybody have a
Una hali yetu haikelele yenye chichi. Yes. Dalani. Makana sema kachacha bene betul.
Amba kusi kudia kada. Akusi mwenye kudia. Akoso bilibio gada. Ane ezibo mato. Ezibo mato. Ha, uko kisedi. Uko kasa.
Ndalunu. Ọ egwu ka a na-eme. Ndalụ mama anyị kara nke onye bere akwa. Ọ riri ka a na-eri. Ndalunu. Okay. Ndalụ. Ke ihe agwa familia.
ọzọ anyị abịa ebe ya wụ celebration mgbakọ ụlọ ikupụta nwa n'aha Jizọs. Amen. Daalụ.